Explorer. Hello, children. How are you doing today? Today is another bright day. We are going to learn parts of our body. We are going to learn parts of our body. N'Igbo, anyị ga-amụ akụkụ ahụ anyị. Anyị ga-amụ akụkụ ahụ anyị. So, let's start. Gosi mi zigi, show me your head. Nkebu isimu, this is my head. Gosi manyagi, show me your eyes. Nkebu anyamu, these are my eyes. Gosi mafogi, show me your belly. Nkebu afomu, this is my belly. Gosi pisukugi, show me your toes. Nkebu pisukumo, these are my toes. Nkebu isimu, this is my head. Gosi manyagi, show me your eyes. Nkebu anyamu, these are my eyes. Gosi mensigi, show me your ear. Nkebu ntimu, this is my ear. Gosi monogi, show me your mouth. Nkebu onu. Ntutu isi, hair. Ntutu anya, eyebrow. Ihu, face. Ntị, ear. Aka ihu, forehead. Anya, eye. Imi, nose. Aka ntị, cheek. Ọnụ, mouth. Olu, neck. Ukwu aka, shoulder. Afọ, belly. Mkpịsị aka, finger. Aka, hand. Ịkpa ụkwụ, knee. Ụkwụ, foot. Mkpịsị ụkwụ, toe. Quiz time.